Nwanne m nwoke nke obele na-achọ ka ọ lụọ nwaanyị mụ na ya na-abụ yibugoro. Ofu nwoke sị m na ya amalite okolobịa ịghọtago na-eli enyi ya na those girl wee bido wee kwụba. Na the girl ya na-agwa anyị ihe a na ya tọrọ ya very well. So na ife ha yili bụ 2 years. Ya wee notice na the girl na-eli onye ọzọ. Ha wee see onye ọbụla jebele onwe. N'ihe anụ wee mesigo like 7 years ihe anụnwa ya na-akọla anyị mere kịta. So kwanịa na nwanne ya nwoke nke ya tọrọ mmadụ wee chọọ ịnụ nwaanyị wee gwa ha na Krismas a na a ga-edute the girl ya chọrọ ịnụ ka ha fụ. Ha wee kwalụ. O wee luo na Krismas o wee dulu this girl wee bata. O wee bụrụ na those girl ya na ya na-abụ yiri. Ya wee notice na ọ na-akwụgharị wee hapụ ya wee jebe ka nwanne ya nwoke kpọtara ọ ga-anụ. Ya dị surprise maka na ya che na the girl ga-anụgo di ọ bụrụ na ọ nụbeghị di maka the girl bata n'ọfụlụ ya kụja ya gbafụkwa onye kụja mana ekwuru anything and the girl ekwuru okwu kama na ị na-enye anyị fụ na ọ dị na n'okiliki ọkwa ịghọtago. Ya na-egezi ntị ka nwanne ya nwoke jụọ ya si ya na nnekwe ihe those girl kwuru mana nnekwe ihe this girl mee na the girl agwara nwanne ya nwoke maka na akpọgo nwanne ya nwoke ugboro m na-abụ jụọ ya ese that girl ọ sị ya na nsogbu adọrọ na fa ka na-atọkwa which means na agwara ya ife gaa n'etiti fa na-abụ. Ọ sị m ike wee kwụrụ ọtọ wee gwa ya na ya mara bụ onye gwa nwanne ya nwoke ya hapụ those girl na ya na-abụ akwụbugokwe na ndị na nna ihe seela ha. Ọ bụrụ na ya gwasị anya na ya chọrọ ka ọ nụọ the girl actually ma ịjụkwa anya ahụ mana ọ bụrụ na ya gwasị anya ọsị na ọ ga-anụ ya na ya ekwugo ọ sịkwanụ na ọ ma ndozi ya na ya ekwugo akwa ịghọtago ka onye just gba nkịtị na o nwere ife ome ya nụba nwanne ya nwoke na o nwere ike ọ bụ na nwunye ka ọ bụ in fact na ike kwụọla ọtọ wee gwụ ya na mgbe this girl mere ihe a na ọ ka bụ nwatakịrị o wee na-akwụgharị ụdị nkwụgharị ọ na-akwụgharị de n'ọsọsọ Chukwu mara ebe o tisigoro ụkwụ wee bịa kịta ịnụ nwanne ya nwoke. Ya mụrụ ife a ga-eme na ọ dị ka onye gwa nwanne ya nwoke ihe gaa n'etiti ha ma gwakwa ya anya anọ ya. Ofu uche na-agwakwa ya si ya na ha yigo too much na nwanne ya nwoke si na ihe a bụ 3 years ya na the girl mara ya wee mesizie wee chuzuo nyanwa na ọnyanwa ka ya ga-anụ. In fact na ya mara ife a ga-eme maka na ihe ya na-akọrọ anyị kịta na nwanne ya nwoke na-akwado Krismas nke na-abịanụ ka o jee mego the girl kpọt ya. N'ihe na-ewute bụ na ọ bụrụ na nwanne ya nwoke alụgo ụlọ nke kịta anụnwa akwa ịghọtago ọnụta those girl ya na ya na-abeje ebili mana ha ncha niile ka bi n'ụlọ nna fa and nọkwa n'ụlọ nna ha nwa ka ọ ga-anụ atakwa the girl. Si m ike kwụrụ ọtọ gwa ya na ya mara ife a ga-eme ya wee sị ka amala ife ndị mmadụ lo. Nwanne m kedu ife ilo kedu ihe ọ dogo ka those guy mee kịta onye hapụ nwanne ya nwoke nke obele ka ọ nụba those girl ya na ya na-abọkwubuko ha wee nwee okwu ka onye ajụ gwa nwanne ya nwoke ihe gaa n'etiti ha at least ka ọ bụrụ na ya agwagokwu ya o decide na ọ ga-anụ ya fine ọ sịkwa na ọ ma nne ya fine. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazịalụ bụ aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.